The worst mistake that will happen to you is when your rod divided her Red Sea without consent. These 4 generations, maternally and paternally, has bear witness that an intruder came. Only a foundational issues. Show me the glory of a man and I will tell you how careful he needs to be with the woman. That is why as a woman, Nabia convention Macordinana, I'm not the next generation will suffer. Maazi Dibia oji nkuzi emoji. Ebitem ka njeme nkuzi ndị ichie sim mụ weke na ọsọ ọbala jide n'aka ka mụ wee kpọkuo ndị ichie. Na-ajụkwa osim na agbu osim orodi osim nwoke n'ọtọ na ajịja osim nọrọkwa ozuo oke ogenede. Mmasụ ya n'oyibo before nsọbazi ya n'Igbo maka na ndị ichie ha na-anụrụ oyibo. What I'm about to do is invocations so that I can summon the spirits that reveal to me what I say. I am just like your DSTV decoder. So I'm a portal through which the ancestors communicate to humans. So what I'm about to do is to tune into that frequency, the dial that the ancestors can resonate with. So at this juncture, you will not hear me say anything in the English balance. So in all my incantations, I'm going to communicate with the language of the gods. Ekenengi chupu nebi telemoto ndi chesim wanwa anye bezukwalege. Asimu choso balaga njide naka kamwe tuva ava. Sina me tuva ava. Zikolomo opano bigi kaeno. Naka gansi we malo mpoka. Mpoka. Ewo. Obiat nare. Mbiche no na mpoka na ekeneli munu. Aja na mpoka ekeneli munu. Ibe mel newu ojibuli vobu. Mo mel newu ichi ojibuli odo. Mo mel uru ago ojibuli okaka. Mo mel otolo ojibuli vobu. Mo mel iru na no newu jiwe bulu okaka. Sina nkeneli unu. Ofo ni newu jiwe bulu isi. Na nkeneli unu. Na meze mewu. Okike eze mwu na nkelele gị. Tuava nne ma na-edo si na nkenele unu. Ife mele Igbo ji wee bụrụ odo na nna ekenekwa n'unu. Ọkwa na ọsọ ọbala ka nji n'aka na ekene unu. Mụ na emele m amara si na m bịakwa. Nwanne m nwoke bụ nso tebe ọbụ Igbo si eme si bịa. Osi Igbo wee si bịa. Osi ndịko kene ka anyị gwa ụwa ife enyi anyị ji wee karịsịa. Si ane de ebe ahụ. Ose moto ibe azụ na nsi olu si ane la avụ ka osi ede ọtete ose. Isi na ihe bịa taa si n'ife niile bịa leta na ọ ya adịla unu na mma. Aha mụ bụ Maazi Dibia oji nkuzi emoji. Aka ji ọba arụ ụvọ ya na na. Isi na arụ ụvọ ya so nwee ebe ije enwe. Nwee kene gị ịba arụ ụvọ onye isi alụsị debe nna m. Kene gị ogbu obi nne nwaanyị mụọ na-enye nwa. Kene gị arọ abụ ovuve. Ihe ojii na ogbugbu. Kene ga-arụ ụmụ aja. Kene ga ihe ojii na ndo da mmiri ejo. Kene ga aja na ogbu na ndo. Otu uvio n'ụmụlụ bịa mmiri n'ụmụ elu. Dudo nka na nka. Ọtụtụ ụzụ na-agụla eri ọtụtụ ụzụ na-igba arịa m eze nwaanyị sọbalị. Kene gị nne nwaanyị okouru nne nwaanyị na-emere m oke ive. Arụ ụmụanụ ka mmụọ dị n'ikwu nne m na nkenele m. Zibe ihe dị n'ụmụanụ ka na Nnewi na nkenekwele gị na ọmbamba abụrụ ibie. A na-egwuru egwu ọnwa na aja ọbịa. Nke na nwa aja ọbịa Nnewi dukwu na-eme mbọ.
igwe niile na-atụ egwu ndị ekwensu na-ekenere m unu. Ọrụ ọbara gị igbo ekwensu ọ sị gị machara m ya ka nne ya na ntị. Odi na mgbagbu ndị eli ọ sị m oge aba bụ ndị aka bụ ndị ichie, ndị agali ululu atụlụba sunu bịa ndị niile nọ n'ijite sunu si etebe mụ akpọrọ ya kpọọ ibie. Nsị gị biko keneghi Chuwa mụ devie n'ụlọ nwa igwe mma, keneghi nna tụrụ ime m onye dịkasị Igbo, keneghi nna m isi ọma nọ gị bụ Chukwu izi mfụrụ anya n'ụwa nsunu bịa kene n'olu mgbe anyị ji eme mmọnwụ. Ọnwụrụ onye na-aya ịnyịnya bịa n'ebe a taa na site taa gaba ịnyịnya ya ebe n'ebe ị nọ. N'ọnụ dibịa ka o ji adị ile unu si mrapụ ibe niile m na-eme ka nsoro unu gaba. Nsunu ma mezi satifiketi ngị isi mpụ ya na-ekpọ na unu eme m ka ọ pụta ibe. Mbụrụ kemikal injiniarin mpụ ị na-ekpọ isi nwere emebe mmọnwụ nwere ya gwọwa ọgwụ ọgwụ ka anyị na-agwọ. Isunu mmụọ na-emelụ m amara na anyị emewu ya na kemikal mee na mgbọrọgwụ na ọ ya pụtara anyị ibe. Ibe ọ ya bụ nwere aka nri gọọ nwere aka ekpe gọọ ama mara nke ọ ya eji wee le mana ebuli ya n'aka ike ngasị na ibe ọ bụla ị na-agba anya mmiri taa dị ka ọ ya bịa n'isi njedebe. Ọnụ ndị bịa bụ ọnụ mmụọ, ọnụ akashi bụ ọnụ nna aba. Ibe n'imere iji si mmiri na-asa agụ na-asa wee bịa n'ọnwa taa dị ka ọ ya bịa n'isi njedebe. Agba olu enu dị ọ ya anụta dị. Mana ahụ ego ka a na-agbala okorobịa mma nwoke bụ agali ovu mana ije nwe agali na-abụ iwe nwe ibe iji eme n'aka ị nwekwara ọlụ aka ndị na-enwere ọlụ aka ọ ya abịala ntaanị ya mụrụ aka n'ọlụ aka ka ị baa olu. Nsị biko mmụọ na ya na-eme amara na-ekwe n'ụlọ mgbe anyị ji eme mmụọ oru mmụọ na nnụ mmụọ bụ ezi mmụọ nkene gị kene ụbụ amụrịba na oke ọfịa ebunutubula agụ si unu si n'oke ọfịa kwunu si ete mmụọ na ya dị na mma si unu bịa kene oru mmụọ na nnụ mmụọ niile nne nwaanyị ji aba ugwu nji aba jide mduwe amadi ọha ọzụzụ kamalụ ndị edede ekwensu nsị gị bịa ife dị na anakọ si unu si etekene aja na okwu na ndụ ma akpụzi obugo onwe m nsị ga arụ ofu onye gị bụ arụ obodo ọ dịka ọma ngwa agwụ ọbụ ọ dịka ọma mbute ọzọ Chukwu n'ọnụ ya elu eli adịgokwa nkọmited kata ma ọrụ ihe iri ya agwụzi iri nke na-eri mere enwe mmiri olu otu ọzọ a sị Chukwu n'ọnụ ọkụ ya amanyụzi anyụ kata ma ọkụ anyị anyụ anya eburu jeneretọ mmadụ nsị Chukwu ngọcha ọfụma agụ erutu okenye ọ nwere ka ọ dị si biko na nwoke na nwaanyị nọ n'ime anyị ndị nugolodo utu ya na-ekenye okenye na otu okenye ibe anyị esi na mụta nwoke mụta okenye mụta ndị ichie ndị ya n'ụwa bịa wee nọ ekwara eme ka ive n'isiri ike wee dị mfe mmụọ na ya dị na mma nne m ibe a ka e wee too m ivele mee m mana ọ bụ na nna eme ka e wee mee ka ndị ichie dị ebube si ite mmerụ na ọnwụ na amala ọnwa onye nọ n'etiti anyị na-ayọ mkpụrụ nke afọ site taa gaba ive na iji ga-atụ ime ya abịa ọja ebe n'ọvụ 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 iwesi mgbago ife mere na mgbe ebi gara aga nọ mbosi a na-akpọ ya na ana ndo uduchi n'obodo a na-akpọ na ndo nsiri ya na ụmụrụ mbosi apụta onye a na-akpọ anya dị egwu bụ nwa Adam wee si onwere na-eke ike dịka ya pụta ọsị ọgwara onye ọgwara ọgwụ ya kụba wee sikwa nne ewu onwe nwoke na ebe ọgwụkwara enwere ọgwụ ya kụba na zuru oke na m abịagokwa mgbe na-ekwuwa biko na-asị unu ka anyị si kwuru ya si ọnwere onye amụsụ na-achọ wee bịa n'ọnwa n'ọnụ mmụọ ka ọ dị adịile a sị na amụsụ nwa ya adata nne onwere onye ọgwụ agwụla agwụ na-enye nsogbu n'ọnụ dibịa ka ọ dị adịle ọgwụ ahụ ya ebeta anyị ọnwere ọbọ dị na ana na-enyeghị nsogbu taa ka a na-eme ka ọ baa n'isi njedebe biko si unu mmụọ aka iri dị n'ime anyị ka o si n'ebe anyị nọ pụọ ọgbọ na uke leta ya leta ya biko mmụọ na-eme amala letakwa na ụmụ gị ma ele anyị amala nwoke na ibiara bụ n'okwu ọnụ si unu biko nekwenụ nwoke negoro nwoke anya nwoke adịghịkwanụ ka ọ ya adị ana m ayọrọ unu ego na unu enyego m ya ana m ayọrọ unu nwa na unu enyego m ya ibe nna ya ozi m ka anyị dịte ndụ aka ka anyị wee mezuo ya mana ana m asị unu chi m ana m ekwu ya na-amasị na ikwe ka nwa n'ọgbọ nwasị nye m na-ajọ abịa si enyi na m esi tụvu ozu m kwudo na-eli ozu m mana gị bụ chi m ka ivele ya eme mmadụ mee ka anyị jesi ije ajeka ya nka ana m asị gị bụ chi m nnọkwa ụwa ọzọ m ekpere ndị ichie mụsụ nnekwe ibe nne m na ya dị na-eme odogwu alụsị nne m na ya dị na mma ọra alụsị na ọra mmadụ m na ya dị na-eme odogwu si nnekwe onye a na-ekili ekili ada acha ntụ ntụ anya niile na-ada n'isi ahụ ya adapụ n'ebe anyị nọ ọ bụrụ ndị kwuru okwu asị na anyị ya enwe mmeri anyị ya enwe mmeri anyị ya enwe mmeri ife n'ibe anya nna dị na-eme gị n'ebe ị nọ taa ka anyị na-asị na ọya aba n'isi njedebe ezikolo mmụọ ọya abalị ife niile ma ọya dị ka ọ dị mfe mana ọ dịrọ mgbe a si site taa gaba
ana atokwasị gị ndụ n'elu ndụ ọfụrụ gị cheta ife ya emenwu ya mere a sị gị biko nsi gị biko kene nkụ iji eko mmiri amakwane ọ bụ iji aba abata mmanụ akọ nọ n'ime mana ntị ya dọrọzi nsi gị biko na ntị ya anụkwana ife a na-aralụ ka ogbu ata na mụbọ ọnụọma kpụrụ gwọ dịka mgbe ọsọkpụ ikwu ya ejebe etete ya ejebe ikwu amụ nwoke abụrụ nwoke amụ nwaanyị abụrụ nwaanyị si biko ụmụ nwaanyị lụwere ịnụ di taa ka m na-abụ ife si n'ụlọ ama nnụ dị ọnụ ana m agọzi unu n'ụbọchị dịka taa gọzie unu na eke gọzie unu n'oyo gọzie unu n'afọ gọzie unu na nkwọ taa bụ nkwọ ka m na-asị na ọ ya kwụtala anyị ife ọma ikuku ndị mmiri ji eme odogwu nso unu bekele ka ọ pụtala anyị ife mkpọrọ nke ibu ikuku iwe mee ka ife niile bụ mma ndụ ka ọ wee dị n'ime anyị ana m agọta ndụ n'ebe a nọ na eke ana m agọta ya n'oyo ana m agọta ya na afọ ana m agọta ya na nkwọ asị m na ọnwa ọfụ ya atọgburu ificha ọkụ ife anyị ji agwa abacha mmanụ akọ na n'ime ya si mmụọ na-emelụ m amala nekwa na amala n'ọnwa nke isi ka anyị na-ene anya tu nneka na amala ka unu mee ka ọ pụtala anyị ife isi mmụọ ọsọ ọbara ka ndị a na-osu oge ọsọ ọra m ka ọ bụla ọsọ na mbụ ka ọ pụta m n'anya si ife niile ekwuru ka ọ dị mfe si na ele anyị kwuru ka ọ ji adị na eke n'oyo na afọ na nkwọ na-aba chukwu na ndị ahụ na Chineke m n'ime na onwe ka o si eme m ọbịa m narị deje nwanne m tetete Igbo kwen tetete Igbo nwon zuon katan kwezuon ịma na omenala abụrụ sabis ya ba na-eme kudo aka etu a nọkata imetụ mmadụ aka nne ezi ojiọma uche gị dị ya nọkata ime aka gị etu ọgwụ emebe ahụ na-arụ mma aka etu ọgwụ sie mma aka etu ibe niile na-eme ọgwụ so ịnọkata ịnọ ofu ebe ọnwụ ike ịbịa gị narị ịmakata ime etu a ọnwụ ka akụzi akọ ha ịghọta ada ọ bụ na ịkụkọtara ọkpa gị ọnụ ịnọkata eko ya pịa maka na ọ nọkata mgbaka erighị ofu mma amị nọkwa mana ebe a dị ama nja gị ka a na-ekwu eziokwu ama nnọọ mmadụ na-esi mmụọ biko ekene m sọpụrụ ife niile dị na Nnewi obodo na-anọ mere Nnewi o jikwuru ife ọ bụ kene isi mmụọ niile dị na Nnewi kene ụpụ amụleba na oke ọfịa ebu n'etugburu agụ kene nna nwaanyị a na-edu nne na-amụ oke ibe amamọma alụsị dị n'ala Igbo niile ka anyị na-edo wee nwee ego ịgụba alụsị nwere ego ma egoro a na-edo ma a na onye amụsụ ugwu ya ka m ji si na taa mbịa mma anụle nwaanyị na Nnewi ndị Nnewi akpa ịgbalị nwaanyị ndị amụsụ biko ịgụba obodo nwere ego ma ego iro Nnewi ma na oputu ma ndị Nnewi na-asị oputu iri oputu meghenụ ohu mmeri ndebe isi ọ bụ ịma na ntụrụ ibe so nnọkọtakwa ngosi nnọọ onye ụlọ ka mbụ mana nzetobe osi igwe si gbakwa mbọ mee ka ịchọ na ogiri nwaanyị Nnewi baa na nne ya enye m taa maka na m na-eripụ eke m daalụ na ụmụnne m ka anyị gaa n'ife anyị bịara. My topic today is chi, the meat. Okay? When chi and eke bịa n'ime mmadụ, when chi and eke comes together, they form mmadụ. I'm coming to explain. I've not said anything about chi. Just name a good setting junction before the chi and eke. So, when it is the tripod of balance, you notice that your clutch gives you the free will of decision. Your decision determines it. So what does the clutch give you? The clutch is that edge you have to decide. So when you want to change gear, there is something you need to do. You need to decide. Here, listen up by mistake. The chi is the pulse of life within you. The chi is inside your goat, inside your cow, inside your chicken. Everything you are seeing that have life has what? A chi. There is pulse. That is why we say energy can neither be created nor what? Destroyed. What does that say? There is a chi that can trap vibration. When you say sound, in every sound, there is what?
there is a vibration. For every vibration, there is a frequency. For every frequency, there is a wavelength. For every wavelength, there is a charge. For every charge, there is current. In every current, there is energy. For every energy, there is power. So no one who can make the chi factor. When you speak, chi, there is chi. The essence of life the totality of every chi. Man getting a modern, getting noise, getting a meaning, getting a jan. Chi upu. The summation of every chi. Now, when Chuku wants to manifest itself, it manifests itself as chi and eke. Open the board, the omimi. I'm even now what you teach now. Obi no Chuku bu Chineke. Chuku is like the noun, the personal grata. But its attribute, Ochoko Babalamawa, Ogusigi Gon we dikachi na eke, duality consciousness. And I will explain. Even in the Alpha corpus, Alpha na Baba, computer and more. Everything that make me to know what is in your life, year ago, 400 years ago, 1,000 years ago, is because of the chi and the eke. The binary of 1 and 0. Watch and see it. The machine language is built on our Alpha language. The computer you are pressing today, I want you to know that the fiber optics Melija from the Facebook now is because the fiber optics converted my pictures, translated into a machine language of binary 1 and 0. What this phone understands as me now is just 1 and 0. So a series of code of 1 and 0. So can you help with that 1 and 0? Now, I will check the water. Mbakman alunis no was in ever. Nekanamanya naka. When you are in a lobby for Kaka, Maria Diaso, Nenke. What are you representing? You are representing oneness, but also you are representing the goddess of creation. Oh my, what I ever see there? If you get, I'm over Guafa. I want to go Maka. If you live in G, if you live in G, I will from G ever. This is the foundation of creation. Every person knows what's in Nigeria. Negenti, Ifa is the mystery of life. Iwatia enuchi neke eguatwobi. Now this is the mystery. Nigeria kono obuna siwepota. Are you getting my point? But that in G cannot give life to itself. Something need to trigger it. Because a mass sign of a 0 diha. Abi? So where is the one? If what I get you go ni kenga thy rod and thy staff, they comfort me. Up to me. Oh, keep talking what Psalm 23. Now this, when the rod and staff comfort you, when the chi meets the eke, this is eke 0. This is chi 1. When the chi meets the eke, what happens? Life is created. Here now, what you was 1 million non a master class ever na go well. Ebu mi si battery get Jeffa. Manam machinata wa yota network na fa ajuku na ordinary. So when the mystery of life is forming under the consciousness of duality, the chi and the what? Eke. How did your mother begot thee? Oh, when the rod of your father was comforting us. We divide her Red Sea. You were put over. Moke, Papinko Tabalaya. Now, when the Eke, which is creation,
meets the spark of life. Two of them meeting together form a bond that can break into meiotic division to replicate fetus. That is the consciousness of Chi and Eke, the duality that makes life what it is. Check out my chigon of Hoffman and Rock, check your chigon of ma. Why check him, make a gun of Hoffman? Maka get to Omega, Mamma, will you? He did not call give up, what here? Because sometimes I bring it to a joke so you understand it. The greatest knowledge is Abron Yukulo to talk one water. Even if no one guy water is enough for me. The Chi is that spark that makes life possible. Every woman is a host. That is why everything I never know in Igbo started with women. Listen, the most celebrated entity in ordinary Igbo is woman. In my idea, I was telling somebody, if I meet Chimamanda Adichie for 1 hour, I wipe off feminism from my head. People that mentored her did not explain well to her. And I will explain. Watch, let's check. Ajani. Or Woke or wine. Eh? Do you now understand why wine had their land? Am I why? Wine had their come with it. Why don't they come with it? Are you getting it now? The earth is a feminine energy. Ordinana. We met it here. Now, ordinana. Achani ordinana. Achani kalilalosi. Listen to this. The word alosi is from the Afa language Apululushi. Aloposi. The original word is Apululu, meaning the dome of ancient spirit. Okay, don't worry, I'm going to class in the primary 6. I'm going to primary 1. When you say Naja Nakalela Lose, it's a deep word. I will explain. Ordinana are those elements of nature that we met before we begin to converge the dome of ancient spirits. Alose. If I was again, alo. One of the ordinana is the earth. Afo. One of the ordinana is the cosmic luminaries. The sun, the moon, the stars, and the other celestial luminaries. That is when you begin to see the errors in your Bible. When Genesis 1 said, and God said, let there be light. And there was what? Light. Now later in verse 8 and 9, and the God created the sun, the moon, and the stars. What was giving light when he said, let there be light? Am I making sense to you? When the Lord said, let there be light, and there was light, which part of the system was giving the light? Nothing. Because the account is falsified. Are you getting my point? There is no other thing that can give light, if not the sun, the moon, the stars, this constellation of the celestial luminaries. So why will he later create the sun? Is the word of the Lord is light. Nature works on principle. The principle number 1 says that your chi needs to meet with the eke so that humans will be formed, right? Arise, O Lord, let the enemy be scattered. I go at 3 months or ya dime. Eh? Mano putam bosim kwa nsia jesa rosa charu nsia. Tiwara muzo silike. Ntiwara muzo silike gini yeme. Mwapia. Because there is a principle that says, let there be a union between the chi and the what? Am I making sense to you now? So everything on earth is working under a what? A preset principle. Chi is the spark of life. Eke is that standard of creation. The chi is 30%. The eke
is 70%. That is why you see children going closer to their mother the more. Why? 70% of what made you comes from the eke. The chi gave the spark 30%. Though two of them are working in synchros. Maneke na ama ebulu na nobi. Makana iteto lo tutu yi na ewuza ba mommy mo. Bifi lo tegene daddy mo. Onya ma na eke nwanyi di ebulu akpara isi bulu rapa bu nke nwanyi mo nne. Wọrọzie bọtụ shina bụ nye mmụọ Maazi Dibia. Ewere m iwe aka ọngọ ibi. Do you get my point? But that is nature. A mother is more attached to the children. It is nature. Because the eke, the nucleus, the egg of a woman contains 70% nucleus. The spermatozoa contains 30%. So 30 and 70 can get ike. That means you went 5,000 before you draw daddy half. You make mom 4,000. But I'm daddy now say, oh, come on, and get 1,000. Onyori. What keep here? Mano, you pay 10 phone call. The I had to call there. Do you get this thing now? So nature is giving us a preset standard. So who is that entity called Chinaeke? Chinaeke is the balance of everything. Watch. The first element of nature. If he is able to do in Kemelo, Ndojiwe Suoke. Ihe. Light. Neba Walia Eke. Eke bu Eke. Genti. In English language, there is something we call homonyms and homophone. Every word that sounds together, look at it. The etymology will be synchronous. When you hear the word Eke, Mbosi Eke Abi, Eke, creation, Eke. Eh? Why don't we kill snake? Get the gist. Wisdom, don't leave me. Eke, the illumination of light, that which begins everything. Eke lobosi. No kundi Igbo ki ihe di omimi si apụta. Mana ọ nọ dibia ka ọ na-adị ile. Eke lobosi. Oh, which means Eke is the creation. Eke lobosi. Eke bụ Eke. Ya bụ Eke. Now watch. If you see the rattlesnake, the python, whichever way you call it, if we have a shoko one way around, what does it represent? Huh? Continuity. The cycle of continuity. That is why if you look at the Milky Way galaxy, I think I made a teaching about this on Facebook. If you look at the Milky Way galaxy and look at the snake, Ebe, Agwo, Eke, Shokolongwe, the Milky Way galaxy looks exactly Keke. Now let me bust your bubble. Do you know the pictures you see? What you call UFO? In the end, I see pictures of the alien. Eh? They go down and Keke ma me yafe. Isi ni wala ya pom pom. Get your beche shoko. Browse Eke in your phone and see if you will not find that. You will see the eye of those Nshi people that lived in tiny memorial. Why? You begin to understand that from time being, when men were gods, no gaka. There are times when men walked on this earth in the form of deities. You don't go to Obodu, no, I say na million in Obodu, no one walk like a madobia. In a no Obodu, now no see a galakamadobia. That is the power of shape shifting. My family, Neriago, that is always you see me with Diago. We shape shift to this tiger. Every family will uncover. Have you forgotten that knowledge? So again, our mad.
The Indians call it naga. They were here during creation. Everything you see the Bible bastardized, look deep. There is a hidden meaning within. Why did Genesis bastardize the snake, the serpent? Now let me shock you. Listen. If I want your body to heal on its original shape, there is only one entity on earth that knows your genetic reconstruction. That is the Eke. Why? It predates you. So why is it that your tissue will regenerate to the old self? Because neke nombekele no eke buokike. Isi batre mar na amaja kita. Ntiode. Are you getting my point? So chi neke, the duality consciousness. Chi is that spark that meets everything on earth. The pulse, the vibration, the energy. Eke is the wholeness of creation. I hope you know Namili Oshimiri is also a feminine entity. Now, men, if Ajana is a woman, Mili is a woman, who lied to you? Do you get my point? Now watch and see. Watch and see. Even when you are comforting her, when your rod and staff is comforting her, am I making sense? But she's still ready to carry on. Man, you know, because you can't among what does ineku. Man, you know, I'm not 2 minutes, man. Now, the duality consciousness that makes life what it is working under this duality of chi and what? Eke. Have you useless your chi? If I can net now. Have you useless your chi as a man? I hope you know that the semen that leaves your body is different from the sperm. The semen is just the fluid, but within the semen comes the sperm. Now, what happens if peradventure, if you are lucky, no, your first seminal discharge to human one is Ziggy, do you know what you will do? You will replicate the entirety of your DNA into that child. Mana, if I go million so everybody each Makananti adero. Not one that I can say ananti adero. Manaya ne kulili. Now, get this point now. Imro, we are youth. You don't expect me unless it goes your maka or canesi no noka. I bring it closer to what you can relate to. How many of your chi have you spread out? A woman, listen to this. Every eke in you rejuvenates itself just like the moon. Every 28 days, there is a new life. The eke. Any science student here? Principle of black hole. What is the black hole? The dominant of all energy. So every 28 days, the moon revolves around its earth, completes one rotation, right? Every 28 days, a woman revolves, sheds one egg. Ufueke, emegini, apo, recycle another creation. Now what happens if you've left so many creation? Is it beginning to make sense to you now? You want to walk a million son neki, chioneki fepugo. Inano agai mefe, chinda ho, ejiraka me, ijiraka fesa siya chigi no bro di chiche. Eje no monede, chigi neba. Eje na Lagos, chigi neba. Ije aba, chigi neba. Anata Anambra, chigi neba. Inemekwa ihe buru ibu. Na dowa kwọdụ mọnụ nwete atọgbu onwu.
Now, when you begin to spread your chi, your existence, your essence begins to what? Diminish. You can get blood. The more you spread your chi, the more your ikenga can reduce. Awo green na asege kenenwa. Simba oni no ya kwa nwai. Anu afia. Mo mazi one no ni mo oshimiri na ba kwa nafa. Do you get the thing now? How many of your cheese have you distributed? Are you getting my point? Now, as a lady, the virtue of womanhood, listen. Do you know why we pay bride price? We pay bride price to seek consent. That is just the truth. We pay bride price to seek consent. Watch my hand. If you are not attentive, you will lose it. When you seek consent, the woman comes in agreement. Watch you. This is the woman you are looking for, right? But from her paternal side, there are 4 generations. 1, 2, 3, 4. From her maternal side, 4 generations. 1, 2, 3, 4. These 4 generations came in consonance to form this eke. So within the one, there are 4 generations maternally, at least 4 generations paternally, 4 generations maternally. There are witness to whatsoever is happening in that day. Even the man na kwaji, abona no na vivi na eme. Nyame ni voto ye mege bi mi enike. 4 generations are witness, maternally and what? Paternally. Why we pay bride price is to grant access to the portal. Because never. That is why Isaiah says, na niongo kaye ji 7 million no nunu kiangene kianzopota. Do you understand the thing now? Na niongo kaye ji 7 million no nunu kiangene. Edebo nunu ade. Neke. Kedi ije ese di mmiri. Ikenga digene rie unu. Your chi. Do you get my point now? I'm relating it to something you can understand. So you begin to ask yourself, have I done it right? Have I done it wrong? The worst mistake that will happen to you is when your rod divide a Red Sea without consent. These 4 generations, maternally and paternally, has bear witness that an intruder came. Only a brutal body and foundational issues. At the ancient time, if a CB called CB, as you one bought one born now, Maromoke, let me shock you. Oh, well, I know my name, boy, Yabaru. Inya Efi, oh, Yabaru. Dibia go Maazi for Maazi Dibia one after na Maromoke. Onye feye, lo and behold, life will come into that animal. Oh, boy, I give them work as a human. I see that what does he do? He just come and cross over you, give life back to you. Okay. If like it can make or mar you. Now watch. When you are digging into this ocean, remember Psalm 23, even though I walk through the valley of shadow of death, or you shall fear no evil. Why? So what if you don't know the valley of shadow of death? Without consent, you get my point? What becomes of thee? Are you getting my point? Because if there is a good agreement, when you go into the valley, it will become a womb, right? That is a form working in Abi. That is what I mean by it will become a womb. But if you do it wrongly without consent,
Take away that W in the womb, put it T, it will become your tomb. Show me the glory of a man, and I will tell you how careful he needs to be with the woman. Maka, a woman is that which makes you. A woman is still that which can do what? Oma lebi sipota. Oma palebo e mekini. So the mystery behind the chi and the eke is what I'm bringing to you in the limelight of the youth. How have you spread your chi? And who has come into your temple, oh women? Who has come into your temple? If you allow people of lower vibration to minister in your ministry, what becomes of you? A woman and a man are two energies. One is a giver. One is what? A receiver. You are a receiver as a woman. So what have you been receiving? You get my point now? As a giver, have you been given by virtue or out of virtue? When Sodium was looking for who to give one element, he found Chlorine, who was searching for somebody to receive one. Sodium gave out one. Chlorine received it in virtue. Both of them formed an ionic bond that gave us the most beautiful thing life has ever given. So some G tokalinu. I am an Angia, not a one no. I hope I have brought it down to the barest minimum. Chinaeke and Duality in another way. Where have your chi gone to? How many eke have you worshipped in? If you worship in the wrong eke, your chi will be in trouble. And once your chi is in trouble, your ikenga megan. Are you getting my point? So, who made you? That is why, as a woman, it sickens my heart. Nabia convention makordinana. Amam na the next generation will suffer. Listen to this. I am always interested in teaching women ordinana more than men. Ask me why. Ask me why. You cannot be a king of this land if your mother is not from this land. Have you heard it before? Have you heard it before? If your mother is not from that land, do you know why? Your mother needs to come from that land so that she can imbibe the custodians of the land into you, the ethics, the ethics of the land into you. Do you get my point? If you must hold a place of power that has to do with the mundane, your mother must be indigenous. Now what am I trying to say? Corinthians. Now, the problem becomes your virtue, the essence of your manhood, is going out on a daily basis. It's any you are doing the ceremonial function. What of the spiritual function? Because for you to charge your ikenga, you need to purify the other side. One of the reasons is by making sure that your rod does not comfort every person you see. Elora, he maketh me to lie down in green pasture. All I rather than he lead here beside the still water. Are you getting my point? So, and if you don't job where seem surely goodness and mercy, goodness and mercy abia. So there must be balance. The chi must coincide with the eke in all you do.
The chi is the life force. The eke is that creation itself. But the eke is not commissioned to create until the chi comes into it. It's only on rare condition that eke is commissioned by a self-chi to create. You can note this one down. It happened 5,000 years ago, about 5,000 years ago, in the ancient land of Kemet, and so many other lands in Africa. We call it, in animal, we call it asexual reproduction, where a woman can conceive without a man touching her. Have you ever heard of this? In biology, we call it parthenogenesis. That was the story copied to give you the story of Mary. I repeat, where they copied the story of Mary is from ancient Kemet. A woman called Osset was conceived of immaculate conception. The chi in her met the eke within her because there is sperm within the bone marrow. You know, go care before. To see a doctor, thank me later. Now the problem becomes, it happens on a rare condition, once in thousands of years. Now the problem becomes, that is how so many of the pantheons we deify in Igbo land was brought to life. Some of you in Anasigi Nonya, that was how they were bettered. Exceptional means, when men were gods, no gaka no gachi iya yenu, ogangu no gazi for we, no gangu gazi, I will wagaka, I maybe chakawani. When the knowledge of evil have overtaken our consciousness, when there is no longer purity and sanctity, when the lust for evil has become the onus of the day, when our modus operandi is hosting on that which is not us, when virtue is no longer in our midst. But thank you, you that made it here today, because together we are going to get it right again. Nava chukudodinana, nanchikoto usiomam. Chi women don't get any mother. Or the nifeli nekeleke. Or the nanyangu no akpo yeke. Or the na milio izu akpo yori. Or the naja na akpo yafo. Or the nikuku akpo yampo. The four basic states of matter: plasma, liquid, solid, and gas. Eke, oyo, afo, and okwo. Now, the binary that made everything possible, your machine language, is 1 and 0. That is why in Alpha, the basis of every Alpha started from Apo and Obi. You hear the name Apo, right? The name Apo means 0 and 1. It is from the mathematics of permutation and combination of 0 and 1 of Apo and Obi that you begin to have Apo Lulu, Apo Obi, Apo Tule, Apo Agali. You know? Because it is from, okay, this is a learning seminar. So permit me to say one more thing. It's not like I'm digging deeper. Apo, you are not supposed to know you are not a Dibia, but this is a seminar. Apo is when the Dibia pours the Alpha and all the line is covering down. Means 0, null, Abi. Up is when all the 4 beat is facing what? Up. So it is from this 0 and 1 that we got every. Because imagine when all of them is facing down, and I would take number 2 up. It has given me another thing. When all of them is facing up, and I will take number 2 down, it has given me another thing. So from the permutation and combination of 1 and 0, Akuobi, that is how we got the 16 constellation that made the computer system. That is to say, our ancestors understood empirical understanding before the people came. That is to say, the time I gave, you know, when maybe hastily called them, if paraventure Chinaeke and Duality I went research center, when we begin to do the empirical knowledge of ordinana. If we're not nana about mathematics, if we're not nana about science, if not so many of the theorem you've been struggling to solve in your school is rooted in ordinana. You may do your name and
ọ gwaghị ihe a ga-eme ọ dị mfe maka na ọnụ dibịa ka ọ dị ele. Ụmụnne m na ụmụnna m, I believe I've not wasted your time today. If you've learned something, tell me if I go. This is where I will sign out today. Metụ nwanne gị aka sị ya na ntị adịrọ. Aka bụkwa Maazi Dibia oji nkụzi ya ma ọjị aka ji ọfara ofu na ndụ. Gaa na ụmụnne m.